eze eze gbanyụkwa ọkụ eze gbanyụkwa ọkụ ebe pen city ebe pen nwanne ebe kwa ebe ọdọ ịghọtala onye m chọpụtakwara this period this hardship nọ n'obodo anyị a nwanne achọpụtara m nọ ndị Hausa na ndị Yoruba ka ọ karala njọ because everyday ndị Igbo arịgogodo nri ịghọtala anyị ma so siri ike but everyday I read 2 times 3 times a day I swear to God ịghọtala elo this hụ men na-aga Afghanistan ga-ahọzụrụ tọkwa pọnị si na asa Afghanistan arịdị mma ị ga-ahụrụ ndị Igbo tọkwa elo this hụ men nọ Iran na Iraq ọpọnụ si gọọmenti ha dịrụ mma nwanne ndị Igbo ka na-ebu apịa ga-ahọzụrụ ndị Igbo nọ Siberia ndị Igbo nọ Kamanchan ndị Igbo nọ ugwu Hausa nwunye ebe ọla etu ọla weda dị nwunye anyị ga-asọvaịvụ asụgo weda wụrụ ọkụ mmụọ unu ndị Igbo na-asọvaịvụ unu ejila ya elo nwanne unu na-emekwa na because of us unu na-etiga everything n'ọnụ n'obodo a nwanne anyị gaga utigoro 1 liter fuel 5,000 Igbo people go still buy am yọtala una no go oppress us una agịrị emegbu nwaanyị Nigerians una no go fit intimidate Igbo people we dey survive any harsh weather na we are the strongest one day Igbo we are the strongest obodo asara aga ya aga we go enter am conquer any country where them know they go Igbo people go enter am conquer omo this hardship sef you know e reach everywhere but na Hausa and Yoruba people na una go hear am say una vote Tinubu una just dey start here was starting Tinubu never reach 1 year for ọchịchị una just dey bela akwa anyhow say things arịala ọnụ nwanne ọnụ ga-atagute kọnkịrị n'obodo a Chineke nda dịka ndị Hausa na-adị eme travel ndị eteke akwa unu nyere arụba many vote ndị arịwa ka sọ arịnze laa ha ndị Hausa sọ arịwa ka sọ arịnze ndị otere ndị arịwa ka sọ gịnị ndị etekewe ọmụ ihe ọzọ ọlọnụ si ka egwu a Igbo anyị laga yọtala anyị laga ele obodo ndị Igbo nọcha Kuwait ele obodo onye Igbo na-anọdodo onye Hausa ọgali Kuwait ọtige nne ka nne onye hụrụ ụzọ ndị Hausa hụrụ ụzọ unu jos ihe ọnụ ji na-eme ihe ọnụ ji gọọmenti ka ọnụ ji ọsọ atọkwa m plan ọnụ onye Igbo nwere godo na-agide nye we know but nwanne ekwela ọnụ ka anyị gbaa ya onye m ji like ndị Igbo agree to na helolofu na ebe ọla ọnụ nọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ma ndị nọ mba ofesi ma ndị n'Africa America Japan Thailand ebe ọla ọnụ na hello na Igbo you guys are strongest in the world one love ọ ka anyị ji n'ofu obi biri nwanne anyị ga-adị na mma Igbo ji ala ofu obi biri taa ihe anyị wee update ndị ọcha ga-abịa ewere update n'obodo anyị ebe